Anyị kene unu. Anyị si na anyị ejegokwe ya ije bata. Anyị ejego ya wuru bata. Anyị ekene gị Orimiri Haber. Kene Nwaochi na Namkpu na Mbaukwu. Anyị ejego ya wu n'Obuwu wee bata n'awa ya wụ ọṅụ ọma Egwuonwu. Anyị si ihe niile bụ iwe ọma ka a gọlụ n'ọgbọ ka unu melie. Soele ọyị batago na be nna ya na ngwube Egwuonwu Agbia. Gị wụ mgbe egolu bụ ịchakịrị nwaanyị. Ya wụ Orimiri ya bụ nwa ị nọ n'ụwa wụ ọṅụ ọma Egwuonwu na ị ga-adụbalị ya ile. Ya adụli ya ile na Eke, ya adụli ya n'Oye, ya adụbalị ya na Agbo, dụbalị ya na Nkwọ. Ebe nkụbi ya zi abụ na ndụ ya, ọ ya ga-afụ. Anyị si iwe ọbụla bụ ajọ ire ka unu ga-akwafu ya. Anya ya za na-abụ ajọ ire, ka anya ga na-abụ. Unu ga-enye di egwu oke nke ya na di were ezigbo nwa gọzie enyi n'ọnya ka anyị na-ayọ. Wee si na ele ọ bịalụ wee kwụ iri ivu wee dulu gị Orimiri wee dunete gị ụlọ. Anyị si na iwe ọma ka iji wee bata, iwe ọma ahụ ka ihe ewofute. Mee na ihe na-arụ ya, mee ya na ndụ ya n'ọnya ka a na-ayọ. Ọ gị Orimiri o ji ya lụọ ọlụ ya, ọ gị Orimiri ihe emegheli ya ụzọ, ọ gị Orimiri ya achụli ya ndị ilo. Anyị si n'ọnya ka ọ na-enye gị ọnọdụ wee sị ka ịbata dugo na ọ ejekwe na Orimiri be nna ya unu Orimiri nke na-akpaka onye nke n'ọbịa wee kpọkuo ezumezu Orimiri niile. Unu niile ga-anọkọ ọnụ na owu mmiri nọ n'ite asụ. Anyị zadu n'ukwu anyị ara agbajie wee sị na nnọọ ka anyị na-asị gị anyị kenere ihe. Anyị ekene Orimiri, anyị chịta mmanya udu mmiri. Anyị ekene Orimiri, anyị ekene unu. Anyị si na ekene ka anyị ji bịa, ekene ka anyị ji bịa sachatazi ọjị nke a. Anyị akpọkuo Chioke, anyị akpọkuo ndị ichie, anyị akpọkuo Arụbunaga, anyị akpọkuo Orimiri si na obi Orimiri na Mkpu Orimiri Mbaukwu, Orimiri Haber na Namkpu na Mbaukwu. Anyị si na ọgị nọ ibe ọgị bụ ihe Ebeteghete na ngwube Egwuonwu Agbia. Wụ na ngwulu ebe a na-anụ ya wụ mgba egolu wụ ịchakịrị nwaanyị wụ onye nke nọrọ ya wụ ọṅụ ọma Egwuonwu ụwa. N'ọdị wu Orimiri Haber bụ mmiri chie wee sị taata ya ịbatalụ ihe ewetewezili iwe ọma ihe eme arụ abịa mma ya chụgharịa elu ụlọ chụgharịa elu si n'ezi ilu na ara egbu ya agha na ara egbu ya agha obodo ara elu isi agha ikwu na ibe ara elu isi ihe na-arịọ n'olu iwe na-arịọ n'obodo ara ezute ngọzi ka unu ga-agọzie elu na ewe ọma ọ na-ayọ iwe ọma obu n'obu. Enyi oke dị mma site na di, enyi oke dị mma site n'ezigbo nwa. Wofu unye otu wofu unye ibe ọra akụ ibe nkụbịa ibe mmeli a sị ka iwofu weli enye a sị gị dozie ọnọdụ ya ka ọnọdụ ya dị mma. Tụnye na ugo chi etulie maka na ugo buzu ọchake ọ ga-ahụ ichoku ọ nọ n'ụlọ ogbenye ya na-azụ n'anya wee sị na ibe anyị na-arụnye dugu unu bụ nnọọ ije n'ọnya ka anyị na-ayọ unu wee sịkwa unu niile tigobe ma segobenu wetere na iwe ọma wofue na iwe dị njọ. Ọ nzukọ anyị dị n'aka, nzukọ anyị na-amụ unu wee siela anyị na-amụ unu nzukọ unu marụ ya nzuo. Ọ nzukọ unu ga-amụ ya mafie na unu n'iru ma a na ya nzu unu ga-amụ ya nzu na Eke
manya n'oye manya na awọ manya na nkwụ anọ ibe anyị kwuru ụlọ ya na-amụ ya nzu eke oyi agwọ nkwọ iji uwe ya arịrị agọziri agọzi akara aka ya arịrị agọziri agọzi n'ọnya ka ọ na-arị unu ọnya ka unu ya emerie ụlọ ya na-amụ ya nzu eke na-amanya n'oye manya na awọ manya na nkwụ iwe nkụbi ya na iwe emeli iwe anya mmiri ya na-acha ọyaza na-akụbịa akụbịa nkụbịa wee sị na ọ ka anyị na-ekwu nwaochi ọmali ya nzu eke oyi abụ nkwọ ele a na-amụ ya nzu ka unu mafia unu nwanne ya nzu wee sị na anyị kenelu ndị iyi ụwa anyị sị na anyị kenelu unu ọnọdụ onye lu unu ọkwado ezi unu mmelu unu omenala na unu bụ iyi iwe ọ na-ekwu nke ọbụla onye olulu obi emelie iwe ọ chọrọ mana ụba na unu adụgo nso na unu adụgo nso ogbogolie mgbagbolie ọgụ wee sị na iwe niile anyị kpere na ọgbọ ka anyị kpere ọgbọ ka anyị ji kpi ọgbọ ka o ji ya dị anyị kpere ya na ọgbọ sị na ile ikwu ka ọ ga-adị onye sị na ọ ghara adị ele na o nwere ka iwe anyị mere ma mmụọ akwa a na-akwado ma mbata unu batara